ndị be anyị nke a bụ ngwụsị ya. Unu ga-afụ ndị Igbo, fụ ọgwụ ndị Igbo, fụkwa afa ndị Igbo, fụkwa ka ihe niile si wee mee. Ya bụ unu nọnyere anyị, unu na-enene, unu na-atụgharị uche, o nwee ihe unu ga-aghọta n'ihe a anyị na-enye unu. Ma ụmụ nwaanyị ndị nụrụ di, anyị na-akpọ unu ga-amụta ihe ebe a. Daalụnụ. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ, amen. Ka anyị bido libenu. Ndị be anyị bịa n'ilie taa nụwa bụ all rice ya na pepe soup. Ifuru ya, ihe a bụ ụkwụ efi pepe soup. Unu furu ya? Ọ bụ ụkwụ efi pepe soup ka anyị ga-eri mbọsị tata. So ka anyị bido na unu bịa nọnyere anyị. Ihe etinyelie m ihe ndị Igbo, pepe soup ndị Igbo. So ihe a bụ basmati rice ka anyị si. Basmati rice bụ ụmụ rice ya na-adụ soft. Ọbịa ụmụ rice ya na-adụ soft. Ọbịa ịma ndị a na-esitụ ike na-adịkwa ka rice Igbo. Ọ na-adụ ka rice Igbo. Nke ahụ ka eji esi fried rice. So nke na-adịkwa ka ọ na-adụ ka agidi. Ịma na ejikwa agidi eri pepe soup. Agidi bịa, agidi gba nwa, agidi gba nwa o. Ihe azakwa fonu nke enu maka ọ ya akọtụ nke ebe ya akọtụ kwa papa. Iweli ọkọtụ n'enu ka ike ejeze anya papa. Za ọ daji na-akpọ. Ọ nara eme nke a na-akọtụ papa. Ị nara aghọta ihe m na-agwa. Ọ na-akọtụ. Jee n'elu wee za. Jee n'elu. Yes. Tie papa. Tie. Weli kọpụ kute mmiri papa. Weli kọpụ ụmụazị kute mmiri. Ka m gwa gị. Inwe ike iwetekwu ebe mmiri gị. Weli kọpụ ụmụazị kute mmiri. Imego papa. Ka m bịa. So basmati rice ya ọ na-adụ mma na pepe soup maka ọ na-adụ soft dịka agidi. Ọ na-adụ soft dịka agidi. So ozugbo enwere efe m agidi, nweli basmati ya, perfume rice ya na-adụ soft. Iweli elie pepe soup. Ọ na-adị ezigbo mma. Unu breakfast line ụmụnne. Nye m kuchi ntụrụ. Rafụzia papa. Rafụzia.
I know the more soft, but like ya. Ucho. The soft to shirika. A shilling your fama. Let's be your fama. What time day where is it? Papa? I will go. Let's go to the cannon, Papa. Lazy. Oh, can I have an alone? What you in a bed, Papa? Papa. Here we are near Nemesis. I have Papa and Bobia. Bidonia. I will go. Oh, right, so I'm going to go home. I thought I go home. I thought I go with me over the call. Savannah, see, hello. Hey, Baba, see, hello. Give it on me, Papa. It's on Bialy Pozo. Teachers in on our palo. Ngwanolu na living room aka nnọkwa ebe na-eli na kitchen ebe nọ n'ọfịs m. Elichebe gokwe m ya. Ọ bụ obele ka ọ bụ. Ihe ebu ụkwụ efi pepe soup. Elichebe gom ya. Nkuli now we are na rice. Oh, that's na me a competition ndinle. Isi de okwu efi ofuma. Ina ati ya na-eme mino na ato. Imana okwu efi ma afa ọ na-adụ adult mma na-arụ. Ihe adụ na-atakebu ke red meat. Mana ihe na-atakwu ya. Mana ihe adụ na-atakebu ya not too much. Ịghọtago? Kama ite azụ too much, ọ na-adụ mma. Ihe a kịta ya, ebulu m nnọọ ụtazị wee kwajuo n'ihe na-elu ilu. Ọ dị ka ọgwụ Igbo. Ọ dị nnọọ ka ọgwụ Igbo. Ọgwụ Igbo na-adị mma n'ahụ. Ịma ụmụ ihe na-elu ilu na-adị mma. Ka m kwajulie, ụtazị na-elu ilu. Ụtazị na-enu inu ka m kwajulie. So ọ na-adị mma. Ụtazị na-adị mma n'arụ ya. Ịkwanye ya n'ihe ị na-eli. Hey, na ndụ ka ị na-eli. Hey, irichiche anya ọ na-aga ọnụ. Ịṅụọ mmiri. Ị na-eli ihe na-enu inu dịka akụ inu. Ya na ụtazị. Iwe ṅụọ mmiri, ụmụ ga na-eme gocha. Ndụ abịaghị n'arụ. Dani ndị na-eli ihe ọtọ bilibili nne. Biko nwanne m ilikwe n'ihe ọtọ bilibili nne. Ifuru ya mmeche mbulu mmiri ṅụọ mmiri kịta. Ọnụ m abịa na-atọ ụtọ. Nya ụtọ nke ndụ. Ụmụnne bidonu na-eli onugbu, ụtazị, ụzịza. Ọ bụ ọgwụ Igbo. Ọ na-adị mma n'arụ atụpụcha ụmụ jadi ma ọsịa ma ọ sịrị ya. Ma ụmụ ọya niile ma ọya nwamili ma ọya shuga nwa ka ọya ihe ọbụla
ọ ya na-ekwe ka ọ bịa gị nso ọ ya niile agba ọsọ gbatịa aka wee gbaa afọ ọfọ dị ifu ka ụtazi anyị nwere n'ụlọ na-eke ọrịa akpa ihe bukekwa abịa wee mee nye mkpụkpọ nkụ na-eke akpịara akpa Jan Holt ọ bụ ya ka ụtazi juru na be ma ụzịza ma ụda ma ịmago ụmụ ihe ọkpọ nkụ a ma mkpụrụ ya ma afịfịa o ju nnọọ na be ma ya ka anyị na-elikwe anyị ji eme nri nke ndụ ọ dị egwu ụkwụ efi ọ na-ebu ọkpụkpụ mana ọ na-adị mma ị na-akpụgboli ya ọ na-adị ezigbo mma n'arụ ifuru ya ị na-akpụgboli ya nye bụ ụla na-atụzikwa m ifuru ka ọ raza ụla na-atụzikwa m ebe nna ụmụnne unu makwa m ọla na-ajọ nri nke nna-eli mmadụ ilighekwa afọ ya bụ ma ụmụaka na-elighekwe n'afọ unu ma ama ọla na ajọ nri nke mmadụ na-eli nri na ejighị esi afọ ya nka na-elikwe ọ bụ ụmụaka na-eme n'ilighị afọ ọ bụ maka kwa ụtazi amanili nke ndụ ọ bụ ka mkpụkpụlikwa ọkpụkpụ nka ụkwụ efi ifuru azụ ya ka ndị a ka mkpụkpụli anya mkpụkpụcha anya mkpụkpụkwa nke afọzi nri be anyị ọ ya adịzi na mgbe ọzọ kwa ndeewo nke emesịa